Hello, wonderful people. Unu ga-asị ma echezokwe m onye unu kọntaktị nwanne anyị nwaanyị onye unu ga-akọnsọlt maka ọrụ na Canada ma ịgụ akwụkwọ na Canada ma ọ na ịnọ ebe ahụ na-achọ akwụkwọ ma ọ na ị na-akwado afia bụ Green on the Garden na Immigration Consulting Clinic. Unu afụghị ọ na-asị unu Merry Christmas. Unu na-enekwa ọtụtụ vidio a bụ unu ga-afụ kọntaktị ya fon nọmbịa ka unu si ga-eme wee jekwulie ka ọ wee nye unu advaịsị bụkwa kpọkọpịa. Unu aghọta ga-ekwe m unu nkwa ihe a bụ peji o nwere peji ebe niile mana nke bụ peji ihu akwụkwọ ya. Unu aghọtago tupu ihe a bụ unu ga-afụkwa nọmbịa. Ekwe m unu nkwa na mmemme ifuru ya I am a regulated ihe apụta screenshot ọnya na-agụ ihe ọrụ oluo pụta ipọzụ ọnya screenshot ọnya o dekwu maka onwe she is a regulated Canadian immigration consultant and the Immigration Refugee Board practitioner. Nwanne anyị nwaanyị a ọ ma ihe ọfụma andị ọ gụrụ akwụkwọ gụbugi oke andị ọ na-asụkwa Igbo ọfụma ya bụ ụka na-adị mma n'onye ma gị so ije na weli nọmba ahụ agwa m na ọ bụ consultant o nwere ihe dị iche na consultant ya na ịmago employer ya na ihe bụ ka ezikwa ya o nwere ihe dị iche n'egbe na egbe ịghọtago ịma nke m bụ information nke bụ consultant o nwekwa employer nwekwe ndị nwe skuul and ọ na-apatina with ọtụtụ skuul ọ ga-agwa gị ka isi ga-eme ịkwụkwa ụgwọ akwụkwọ ebe dị cheap and idelie ihe na WhatsApp na ihe ga-apụta gboza na ihe ga-apụta ka ị ghara ịdị shọk ma ụdị ihe apụta idelie ihe na WhatsApp ya na ihe ga-apụta na ụmụ ihe o dechie n'onwe she is educational consultant with University of Regina many university New Brunswick and Saskatchewan yes ọ na-emekwu na Saskatchewan so ọ dị affiliated with o nwere ngabasị in short so ụmụnne ekwe m unu nkwa na mma ewetala unu kọntaktị and ewetego m unu nwee ndidi tupu vidio a bụ ị ga-afịa ifia unu si just good fine beautiful unu kwuo uche unu onwe ajụjụ unu chọọ iju unu jụba maọbụ ijos si ndeewo nya bụ achọrọ m ịfụ ọtụtụ ndeewo iji sọpọtụ ihe nya research na-eme wee na-ewepụtala unu ihe dị mma so that ka m na-ewepụtakwa ihe dị mma mgbe niile nya bụ iwenelie gaa iru mee ofu ihe ọ bụla ajụjụ ka ị nwere ị na-ajụ good kọntaktị ya pụtakwa kịta agafe ebe m na-ekwu okwu na-ezikwu m anya mana ọ bụrụ na ọ gafenere gị ime bak ịpọzụ onye screenshot onye nye na anyị akala ịfụnanya ma kesakwanụ ndewonu ndị be anyị ka emesịanụ ọkwa unu na kọntaktị ya pụtakwa ọzọ na-agafe ọ pụta ịpọzụ ọnya screenshot ọnya maọbụ screenshot ọnya ideli akwụkwọ na WhatsApp ị afụ ihe ga-apụta ọ bụ consultant so ndị be anyị nye na anyị akala ịfụnanya ma kesakwanụ ka emesịanụ ndewonu wow